Anybody can no Anyidon on Chakoshe. And rush this video, Makama no get aka. Last time I made video about Onodua in Nigeria ka Uboda se buy ase. Na case you dollar na when I fire can $1 naira. Hello my fellow Biafrans, I'm back again. But before I say anything concerning this particular video, I want to use this video to thank each and every one of us that has been supporting me, sharing my video, and also praying for our leader Nnamdi Kanu. There's one particular reason that make me to bring this video here. Our brother that we are seeing on my screen like this, Anyidon, just said something concerning Biafra struggle and all the Igbo people entirely, that I want all the genuine Biafrans to just calm down and listen to him, because he make a lot of sense here, and I don't want any of us to miss this particular video. So as they see this video now, do not forget to share so that other Biafrans, other Igbo people can also benefit from this particular video, because what he's saying here is truth, and everybody must understand, and everybody need to know that what he's saying is truth. So share this video so that other Igbo people can also hear from him. On love. Anybody can no Anyidon on Chakoshe. And rush this video, Makama no get aka. Last time I made video about Onodua in Nigeria ka Uboda se buy ase. Na case you dollar na when I fire can $1 naira. Don't yamele je my name and I wa amaro. We kusi anyo fodo watalia. Many people na jukwa ajujuke. Way forward aga me way. Number 1, information ka nye nwere na Igbo, and because na nye nwere information enwekwe ba ji iru eje, enwere ba ji azu eje, ai ga na agbaghali ka mkpụrụ am maka na nye nwere information. No matter how your age, if you are not well informed, ibu okpokolo ive. Number 1, can you say government IT na Southeast here. Call offer. Since age no see ogo Biafra. Call offer. Ke ifafa na alo. Since age we no see ogo, we move on. Ke all offer na alo na Southeast. Allocation si na federal government we na be na Southeast. Enwugo ba say no kepu na government kafasi hate ya, kafasi pa ya se. Na faji dey allocation na bia in any southeastern states. None. Now those allocations ke ever GM jikere nwe ga ajua. Any government bata na oru iro after 4 years or maybe or waba oru iro fodo ro si ilo without gota ofodo ro iro fe duwa he duwa asphalt alo na ya faji na eme na ebube ego. Any government bata na oweri eme campaign iro nke ga no how many years iwa or maybe. So you look at na alo license ye jinso ogo Biafra today, and obro nda Abuja na alo ahụ. One nigga mụ na na agbata obi anyị ụmụnne anyị wụ ndị nọ nsi na those government and ha na-eme ya. Ọ bụrụ ndị Abuja enwere ihe a na-alụla anyị nothing agbabala anyị aka wele anyị na-egwuregwu ichi jide onye ọbụ o mee gị ka ị mara na eheti gị eheti gị nweche na Abuja ka ihe na-eme gị esi Abuja. On n'ime here, our problem here would be very very big carry and can outside. Yes, more clear. Muna gina ba amari ihe need n'aka government. Amari ihe government kwesịrị inye anyị. Anyị amari ihe government na-ada enye anyị. Anyị amari ihe anyị na-miss from government. Enwere ihe anyị ma. I just know like this. Onye mere onye tie street light. Ụmụ ya bịa gọrọ ya. Anyị dị anyị ma mbo. Nothing. I be business people. Only one I'm not business people. Can government in order to partner with investors and business people, Junu and I, in order to have a stable economy, create job and infrastructures, companies, industries that can take and employ our children. Now, let me draw your attention. Government put us in scholarship. And then my scholarship
to the university. As they are giving you scholarship, they are not creating any job. You as a graduate, I get employed, you don't create any job. So they are now trying to tell you that no egosi akwụkwọ ijecha na obi gị lee mee visa ịdị lucky ijebe ebe ije rụọ ọrụ. They don't create any job, no job opportunity. They will give you scholarship enye gị unu agụ akwụkwọ for free kunu pụta bịa buru laptop maybe Yahoo, maybe hookup, maybe kidnapping, maybe fraudster, maybe agboro, banditry. All you have na form unu faju na egwuregwu. That is the only thing. Wakelemo one southeastern state, just one southeastern state, where one company, one industry, one factory that can employ like 10,000 workers in that state. Just one. And well, so free education now, when there is no work. Is it federal government that will create it? State government, what are you doing? What are you doing with the allocation? The revenue we are generating, that will reach everywhere now, and the motor, and the business people. What are you doing with the money? What are you doing with the money? The people like myself need Diego. What are the people demanding from you? Nothing. That is where we are. Because you are not partnering with business people. People be as the mepe business. I mean, mad employ. For the cashier, now quoting 5,000, 30,000 a month, 40,000. Only now quoting 5,000 in economy. Come on, Ricky in a deal. Emmanuel Ricky in a dinia. Ida no zugi. Ozuo onyema. Mozuo neboy. Mozuo befa. Obolo wine. Ida no na London man na line. Or go and alia. In order to increase your salary. Or can you take care of her because I'm a salary and not take care of her. Or no, they may hook up. Because of what? What can 25,000, 30,000, 40,000, 60, 70,000, and even 100,000 do for somebody in this economy? Nothing. You have light bill, NEPA bill, feeding, accommodation, transportation. What are they to take care of in the 100,000? Then a quarter tax and so many things not in here. It could be school or education. It could be. Now, because the government has failed to do their mathematics and do their work. The government are supposed to partner with investors in order to create job for our people. They are not doing that in the southeast. I've traveled all around the world. Let me shock you. What government can do. Do you know that now? Use this hand wash. Gabi gasa toilet wele aficha ike. Sachasi ike ofuma. Hand wash here. China na alo nebudatala eba. There is no country in Europe and America that uses that hand wash. You can't find it in any hotel, in any house. You can't enter into that country. Hand wash. Because of what? The government is giving protection to tissue companies in the tissue and serviette. Because you were that hand wash. Case you use tissue reduce, everybody has a big. Manasaida. Alonye bozo. Ebudati eba. Then tissue nana run over there. Ama was the customers. There is no protection for business and investors. This is what our governors are supposed to sit down and discuss. How to give protection to investors so that I got better buy. Create a job opportunity. Currently, even the government is even making it hard for some investors to come into real estate. Then in your state, some of them are using money to scare them away. Some can't give them CFO. Some can, they just use them and play. What are governments doing in order to partner with these investors and create job for the masses? Nothing. So you look at Analogue, Pentierege Hospital.
they can't use that hospital themselves. They dare not use that hospital themselves. Yeah? And then Messi, no. Then I roll civil servant, I call 3 months, ejida 7 months. This is what they are doing. Then when people take up to crime, they will set up a group of boys. Sinafaga combat a crime. Bule baby na akwa 70,000 and 100,000. Onye bule baby na akwa 70,000 and 100,000. Not ori ki deal. Kedi even 70,000 and 100,000 ge melia. Onye bu egbe mwe na ya ahụ. Nwunye na ya ahụ, nwe na anyu na agba agbo. Akwụba ụgwọ school, akwụba ụgwọ transportation, akwụba ụgwọ house rent, akwụba ụgwọ feeding, akwụba ụgwọ NEPA, akwụba ụgwọ light, akwụba ụgwọ anything, recharge card, anything. Confozi akwa yeyi na alụ 100,000 ka ị na-akwụ ya obula egbe. Ọrụ ori gị na-edi ya. Onye afụ mmadụ n'ụzọ ọmabulie ọtachi efu ego ọmabulie ọkpagharịcha ebe dị lonely place ọ nadị ya dị ego. Onye afụ ya ọgbawue dole egbe wa ka o weregere ego je solve mkpa na mmanya na nwa. Ọ bụrụ ori ka ị na-create instead of creating job. There is no job security. And when you factory, and government is not partnering with that person. When government partner with you, they will protect your job, give your job security, even give the workers security. They will make funds available for people that want to take loan. Why are China big now? Every Chinese, they have access to loan to do business. The government cannot do this. And we are crying in Nigeria again. Ibulu sizie egbe bi isi ụmụnna anyị anyị na-egbusisi onwe anyị. Ipụtasị na we are bad while you are the center of it all. Ọgụnwa bụ even when you live in this. Mana ndị be anyị amarọ ihe na-eme. Sincere eji ekwu Tinubu na push bill ka enwe regional policing. Ndị be anyị enwego meeting vamelo. They create here one security outfit gauge the whole southeastern states so that they only know Abia state Anambra malo onye ona malo achubo onye oli na Anambra enwudie na Enugu ma onwudie na Ebonyi enwe one security network that will sharing information together ana agba gbakosi ona asumunna ibu aibudo umunne na eziokwu enwego nke create enwego nke no in process nothing, at least to the best of my knowledge for now, nothing. What our government doing? What are they doing? Since you bandits taking over, what can the government make in order to secure our bushes? And what go say no kata no na wagari ni mafia na enwe jide nothing. Ya na echebo ka ha strike ya ka si na agbaziri agbara ụfọdụ ndị mmadụ before ha bịazie we will swing into action. Ya no nia. And all mu ihe ndị ka ị na-eme expect ka na akwụ tax, ka na akwụ VAT, ka ị na-generate revenue. What are the government doing? Kwụsị na ịrụrụ anyị iro, kwụsị na itiri anyị street light. Nobody ihe anyị bịalụ. Have a plan to develop Southeast. Find a way to connect the whole Southeast with a train station, with a train movement for transportation. Connect the whole Southeast so that the whole Southeast can even be easy for people to, the whole Southeast. Ogadila is find a way. Igbo Diego, when all these governors come together and source our wealthy brothers and everything, we can do this because we have the money, but nobody is ready to do it. And the people are leaving you people because now what they are supposed to expect from you people. They don't even know what you people are denying them. That is the information. One thing. When we source ourselves out here, now East here first, then we now have a mouth to talk about Ndeni, because Ndeni will be a problem. Our people not see Ndeni na law na your favor. One day they will have to come back here when you make here to start working. They will come back here. Not only them.
When you partner with investors and create industries and companies, factories here, other people from other tribes will be forced to come down here. Ha ga-abịa here na-achọ ọrụ biri ebiri na-arụ because ebe a ka ha na-enweta ọrụ na-akwụ ụgwọ. Then anyị nwa nọzi here. Every job ga-anọ here ga-epu n'ụzọ wegoro ndị be anyị like 70% before ndị ọzọ. Ndị be anyị gosi ịchọwa ndị dị competent ị ga-afụkwa na ndị be anyị maka na anyị nwere ọgụ isi and na gọọmenti abatago, so jobs are protected, laws are working, things are na-agala onwe ya. And mgbe ndị ọzọ si from the other regions bịara na this region bịa bili ebili na-akwụ ụgwọ ụlọ for the go property, for the main investment, for the setting up business, because na ebe a ka ọ na-azụ. Mgbe ahụ ịma na-ayọzi gọọmenti for seaport because ha ga-afụ na here is generating revenues for them and na Nigerians are living here comfortably. They will do it. All good naval like it for Nigerians that are here. They will give you seatboats to make sure that the revenue here is generating will keep coming. We have everything you need. And can you keta na Ibeto seaport is working in Port Harcourt? Kafuzi onye ga-enye excuse. Mana ndị ba ya amaro. Maka na anyị amaro ọnọdụ anyị nọ n'ime Nigeria, onye melo ije na amụ ọdọfe na agọ na Festac. If ndị ba ya were interlocking macha n'ilo street. Mana ba ya ebe a onye a ga-anọ na-eche gọọmenti ama na ya adịla. Mana iji enwe interlocking na be onye ọzọ. Nke a bụgoro nke ngo na egwu ndị egwu a na-apụta. Ọ na-apụta December a ga-agbu ya ama. Igbo n'ofeke. Mgbe ị nụrụ ya ka ya aghọta. So mana ihe kwesịrị before chọbago ndị ilo jidego ndị nọ n'ụlọ here. Ndị anyị tinyere na gọọmenti ka efefa na-alụ. If they can come together and work together to make South East great, then ịma na onye Hausa ahụ your problem, onye Yoruba your problem. Ha nwa ka a ga-ehold to ransom until they do the needful. Mmadụ n'ihe kwesịrị ịma first. Information is very important as ndị Igbo. Make sure you keep sharing information. Can people malon or do I no n'ime so that infrastructure of our Igbo just afaga akwụsị ya. Na bala folk. Obolala. It's some way forward. This is only but one. Nka ye theater. Nka ngwo n'okwu. Dalon.